Gọọmenti Anambra Steeti akwagharịgo ọnọdụ ahịa Coca-Cola Market Okpoko wee gaa n'ọnọdụ ọfụ enyere ya n'akụkụ n'azụ Power Mike Atani Road na kansụl ime obodo Ogbaru. Ya bụ nkwagharị sitere n'amụma nke gọọmenti steeti a ji iweghachi ọnọdụ ahụ bụ ebe ewepụtara dịka ebe ahụ na-emepụta ngwaahịa n'ọnọdụ o kwesịbụrụ ịnọ. Onye ntakọ anyị bụ Chibụzọ Obidike kọrọ akụkọ a n'uju. Ahụ na-azụ ahịa n'ahịa ahụ bụ ndị gọọmenti steeti a na Mbore nyegoro ha ndụmọdụ site n'aka onye okwupụta okwu pụrụ iche nyegara aka na-achị steeti a n'amụma azụmahịa nakwa ahịa bụ Chief Evarist Ụba ka ha bido n'oge bugharịa ahịa ha n'ebe gọọmenti kwadogoro ha. Ndụmọdụ a bụ nke enyere ha ka ha pụọ n'ebe ahụ tupu ọnwa Disemba mkpụrụ ụbọchị 3 nke afọ a eruo. N'isonye n'amụma onye managing director nke ụlọọrụ Ọcha Brigade bụ Comrade Celestine Anere bụ onye duru ndị otu ya nakwa ndị ọrụ nchekwa ndị ọzọ wee wuchie n'afịa ahụ iji wee mee ka iwu gọọmenti tiri bụrụ nke ọfụrụ na emezuru ya. Ụlọ ahịa Coca-Cola ahụ bụ nke a maara ama ịdị na-ele ụmụ ihe mkpụrụ osisi dị iche iche nke ndị ahịa si steeti dị iche iche na-abịakwa ịzụrụ ya nakwa ile. N'oge ọ na-agwa ndị nta akụkọ okwu na njem ahụ, Comrade Anere kwuru na gọọmenti steeti a wepụtara amụma ibugharị ahịa ahụ gaa na ebe akpọrọ Power Mike nke dị n'okporo ụzọ Atani bụ nke o kwukwere na iwu ahụ bụ nke a na-ama nwechinwa azụ n'ihi na ọnọdụ gburugburu ebe ahụ bụ nke na-adịghị anya mma, nke o kwuru na ọ na-egbochi njem ndị mmadụ na-eme ma ndị ji ụkwụ ma ndị ji ụgbọala. Comrade Anere nọkwara ebe ahụ gbarụọ iru ya nyegara ụdị ọnọdụ gburugburu ahịa ahụ dị bụ nke o kwuru na ọ dịghị ahụ mmadụ mma ma kwukwezie na amụma bụ nke a na-abagide bụ iji wee weta gburugburu dị ọcha n'ụzọ awara awara Enugu Ọnịcha. Ọ nọkwara ebe ahụ wee kwupụtakwa iwe ya ọzọ ka ndị ahịa si akpọsacha ngwa afịa ha n'ụzọ, ma nọkwara ebe ahụ kwee gọọmenti Gọvanọ Chukwuma Soludo nkwa n'ịdị uchu ma fụ na amụma bụ nke o wetara idobe gburugburu ọcha bụ nke ọ na-ama nlaghachi azụ. N'oge a na-eweta nta akụkọ a, gọọmenti steeti a bụ ndị gagoro n'iru gbachie nakwa mechie afịa ahụ. Ndị ọrụ Ọcha Brigade nakwazi ndị ọrụ nchekwa dị iche iche bụ ndị nọkwa n'ebe ahụ na-eche nche dịka amụma gọọmenti steeti a si wee na-aga.